otu kọmitii alaka omebe iwu Anambra steeti na-ahụ maka ihe gbasara ọrụ egosipụtago na afọ juru ha nye etu ọrụ si aga ugbu a n'okporo ụzọ Umudezim Umudeze Road na ọzọ ọbụla kansụl ime obodo ekwusigo. Onye isi oche otu kọmitii alaka omebe iwu n'ihe gbasara ọrụ bụ Honorable Emmanuel Nwafọ mere ka amata nke a n'oge ndị otu kọmitii a gara njem nleta otu ọrụ si aga n'okporo ụzọ ahụ ya na ndị otu kọmitii ndị ọzọ dịka otu n'ime ama ha ji n'aka ilekọta ọrụ ekere ha. Onye nta akụkọ na alaka omebe iwu bụ Emmanuel Chigbata soro ha wee kọrọ ya na ya bụ okporo ụzọ dị ihe dịka kilomita 3 ma bụrụkwa nke arụkwara box culvert na ya ma bụrụ nke a na-alụ site n'aka otu nwa afọ ọzọ ọbụla bụ onye omepụrụ onye ọ na-ahịara ahụ bụ Sir Emeka Anekwe. Na ya bụ njem ka Honorable Nwafọ nke na-anọchite ọgbọnta nkwado Orumba South toro Sir Emeka maka ịbụ onye ji amaatụ na steeti a ma kpọkwue ndị Anambra bụ ndị nwere ka ha womie ihe ọ na-eme maka agamnihu nke steeti a. Onye bụ majority leader nke ụlọ omeiwu na steeti a bụ Honorable Ikenna Ụfọdeme ma na-anọchitekwa ọgbọnta nkwado ekwusigo kwuru na ya bụ ọrụ nke Sir Emeka na-arụ kwesịrị nkele site na aka gọọmenti steeti a. Na nzaghachi ka Sir Emeka Anekwe kọwapụtara ebumnobi ya bụ amụma ma kọwaa na ọ bụ iji fụ na ọnọdụ banyere ndị obodo ya bụ ndị ọzọ obodo bụ nke ga-adị mma. O toro ndị na-eme iwu na steeti a maka ịfụ ya bụ ọlụ ma tụọ aka na-achị steeti a maka agbammbọ ya n'ịfụ na Anambra na-emepe na-abawanye. Otu onye ka ya bụ ogbe bụ Maazị Okechukwu Uruama kelere Sir Emeka maka ịgbatara ha ọsọ enyemaka.